afọ m ebe ke hiti na a challenge ọsị no fada gonoto kedu ife ọkpọrọ that pastor ọ na challenge ọsị no na throw open challenge to that father kedu afa that father eke hiti ka nọrị n'akụkụ ochie anaghị ekwuri anaghị ekwu aka na ọrị na-agba ọfụ nwoke mmadụ aka na ọ na-agba ochie at this point ị ka na-atụ ndị ụkọchukwu na ndị pastor challenge the main challenge kịta the main challenge inwere kịta ekeghị itiwo inauguration a na-eme n'Ọka udo ga-achị ka ọgụnụ squad a na-inaugurate n'Ọka. They should be your worry. Your main challenge now should be against Governor Soludo. Because he's coming after you. Nekwo Soludo nekwo Soludo nekwo. There you go na chugu ike. Ikana magari general challenge. Okochukwu father ko pastor kpọrọ na phone kwugharị ọnụ etu na challenge atọ. You should be worried. Na ọ bụrụ na emecha this inauguration a na-eme n'Ọka, what can ife ya your faith? Because business ya emechi. Eji Igbo agwa ya onye ọcha. Business ya emechi. Epụtakwa na Facebook kwukwa nkata ọgwụ iyi ike iyi ịgwọ ọrụ mmadụ ọgwụ after 3 days. Ọgwụ ahụ alụghị ọrụ. You give the person the money back. Aye wolugwu woje Ọka. Ịghọtago iruo n'Ọka ịkọwala ndị gwọgolo ọgwụ na 3 days. Ịghọtago ọkara ihe etu a. Ịghọtara iwe nwa nwa dibịa gosiri okwu agwụ ebe ọ dọbara oke ite will come. Egwa anyị ito niile ịdọbara kere ndị nwe kpọrọ anyị ndị nwe ite niile a ka anyị mara the condition of ndị niile nwe ite niile a n'ebe a ọkara ihe etu a. So instead of ịka ya ada achọ pastor go na ya atụ challenge ụkọchukwu go na ya atụ challenge why na ya nọrọ kịta put yourself together malụ the what next. Ịghọtago malụ what next. Ọwụ na o nwere ebe ịlụpụtara ọnụ shop na-abụ na Nkwọ Ọkịja ọwụ building materials jebido ebe a. Ịghọtago ọwụ na onwe shop igo na Nkwọ Nnewi ọwụ machine pass bịa bido. So instead ya ada akpagharị achọ onye ya atụ challenge nke ahụ agba ochie. Ịghọtago nke ahụ akụkọ ochie ndị mmadụ ka nọ na-agba ọfụ ịnọ ka nọrị na old school. Ịghọtago because fada ahụ ụkọchukwu a or pastor ahụ kịta ya na-atụ challenge. We accept that challenge through the office of Governor Soludo. Inwe problem. Ịghọtago so kịta ịtụ ha m challenge n'ọgwụ ekorum gọọmenti ko iligu ịwụrụ ha ọgwụ tụọ challenge ekorum gọọmenti ko iligu ekorum ndị mpịawa azụ ko iligu and ịma na ndị a na-inaugurate n'Ọka kịta na-alụ ọrụ ka ndị antidote ha na-eyuzu aka odo. Ịma na ndị antidote wụ ime na ihe ha n'ife n'Ọnịcha ha ewere aka odo design ọgụ ọkpa ma ọwụ aka ma adụrọkwo yo ibe unu ebugbu onwe ha ebugbu ngwa ọkara ebupụta onwe ha ebupụta ndị akpara gị aka ijebe ndị awonielu ijebe. It is no more business as usual. So ịpụta na Facebook kịta na-ekwu okwu ịmara ife ị na-ekwu. Ịpụta na Facebook kịta na-ekwu okwu bifo iyi meghepụ ọnụ kwu okwu asọ nwa dibịa ịmara ife ị na-ekwu bifo iyi gosi agwụgwụ gosi wọnụ mara ife ị na-egosi. Nke a ọzụkwo nke nọkọta jeshepụta moto ịtọgasa gọọmenti ya bịakwa jụọ ese mara ole onye bute moto a kedu ife ọ na-alụ kere onye kpụtara efi a kedu ife ọ na-alụ. Because ha recognize the fact that no Thanksgiving arrange Thanksgiving niile a ka eji ekolukọta ndị a na-anasị ego aghọtara na arrange Thanksgiving niile a ife na-eji ụmụazị be anyị n'ije chọba ife ọ ya eme ka o wee nwekwa much money ka onye butere that Thanksgiving. Ha understand no arrange Thanksgiving a wee be the main thing unu ji alụ ebe a ka unu nwee power. The only power most of ndị fake native doctors a enwere be anyị nwere owo power arrange Thanksgiving because that is the only power and manifestation of power ha nwere. Maka ọha mee ha ya lachapụzi ọsọ iworuzi calculate ya na onye butere GLK kedu ụdị ego onye ahụ nwetaziri ịgbalụ bịa ka abịa nye gị ego nkelu anaghị ego tii na akpa lacha ya ficha ọnụ. Ọdagorukwa na azala odogwu erukwa na wedding ruo na mmemme ruo n'isi ọzọ enwerukwa ego ahụ iwetara na-efe na ya enu na-erikwa n'ihu gị na-afụ ya n'anya nwere ego ọzọ a na-eri na-awụghị ego ahụ iweta ka a na-eri. Ịghọtago ngwa 1 million ụnụ dụ 100 weta ọkwa 100 million ọ dị ebe a jee nene mgbe emere ịchaka mmụọ makwa ego na-ebuba na ịchaka mmụọ
iche na obere ego ọ bụrụ obere ego ịghọtara. So ị ka nọrị na agba ochie nke na ị ka na-achọrị ndị pastọ gụ na ha ya ama aka oyiwo ife a ekwuru onye aṅụ na nga na oyiwo anahụ kịta awụ the right time anyị eji wee activate the thing. So ị challenge the pastor eje ngwa pastor nya wo gọọmenti wee respond to you ọ karịa ihe etu a because na gọọmenti etinye n'aka. It is no more business as usual. Ịghọtago, it is no more business as usual. Ma ndị na-agbara unu odibo, ma ndị na-agbara unu ọsọ afịa, ma ndị mgbaji ozu unu, oke n'ọsọ ngwere n'ọsọ, oke n'ọsọ ngwere n'ọsọ. Ote n'ụnụ chụbara ndị ụka agha ndị ụka respond otu unu, nọ anyị nwa ndị bloggers respond otu unu, ndị ụka respond otu unu, the end wee bịa, the end bịara quicker. So you will register yourself, amara ife ị na-alụ according to Soludo. Ị ya agwa anyị kere ife ị na-alụ, ọrụ na ị na-agwọ otoro ịgwa anyị na ị na-agwọ otoro, ọrụ na-afọ ntụ ka ị na-agwọ ịgwa anyị na-afọ ntụ ka ị na-agwọ. Esi anyị na-ego ka ị na-ebi ndị mmadụ n'oke ite ka ị na-ebi ndị mmadụ. Government will go through the process of oke ite a, the result of oke ite a, ka e wee nwee ike je assemble ụmụ okorobịa niile nọ na Anambra steeti enweghị ife ha na-alụ. Gọọmenti enye ha empowerment tụrụ inyezighị ego ka e gwọrụ ha oke ite ka ha wee mewe ọfụma. Ọkwa na ife gọọmenti chọrọ ime steeti ọfisi ya dị scrutinize ọrụ unu niile. Ọ kwụsị na oke ite ka ị na-agwọ, ịgwọ ha na-alụ mmadụ oke ite gbuo ibobo. Government can decide to give empowerment. Government can roll out 500 million. Ịghọtago, wee gwọọlụ about 5,000 ụmụ okorobịa oke ite from Ekwulọbịa, from Nnewi and Ifa. Obodo agawa n'ihu. But they want to examine the process and the procedure of Igbo okite and the potency of that okite. So ịpụtakwa na Facebook na-ana isi na-atụ na oji enu na-atụrụ ike nga enu na-eti ifet na vidio amụeke Igbo a na-etikọ ifet a na-atịsị drama n'ọrụ dibịa nwana ọkwọkọ otu ọrụ dibịa anyị ma nwere ebube mbụ onwezikwa ebube kịta ahụ onwezikwa ebube kịta ịghọtago. So you should be challenging the government kịta and not pastor ma wefa maka onwezi onye n'ime ha go na-enwere okwu ịghọtago. Onwere onye n'ime ha go na-enwere okwu ọhụ maka ndị pastọ ị na-eje achalenji. Soludo na-eje anara ekpere n'ụlọ ụka ụbọchị ụka ọ na-eje ụka. So nke ị na-ekwu ahụ ife ị na-ekwu ka a na-ekwu ọgbọgụdụ tit kịta ọgbọgụdụ tit. Read the handwriting on the wall. Mgbata nke m ka m na-agbatalụ ịghọtago. Ịmara ana m ada eme mgbata nke m early enough before the incident itself ka ọ ya na-ekwuzi okwu when the incident itself mee afụ m ebe m kwudoro were ekwu share this message ka unu make sure na this message nwetara eke hit. Gbanye na mụ sị na this is not business as usual. So instead of here they throw open challenge to pastor nwanne say ịkpọ na phone, why can't you throw open challenge to the government? Throw open challenge to the government. Throw open challenge to Soludo. Challenge Soludo. Say no coach n'ife a na-ekwu uwe egwuregwu nya bịa ka igosi nọ na-eme n'anya ịghọtago. Ma wee gwa ọgwụ gọọmenti na-achọ ụlọ atete echi niile they will wipe out that iwu ha mere ka wuo ya ozugbo. Jee gwụọ dị ọgwụ gwụọ ọgwụ gọọmenti to Soludo na-achọ ụlọ atete echi niile o dissolve ife bọdị niile steeti ọpụfụ ọnụ o dissolve ya si onye ọ na-akpọ ụla o wee wụrụ nkata ọgwụ ya ike iyi merie. Gwụọ ọgwụ ahụ ka ọ lụọ ọrụ within 3 days. Ịghọtago ka ọ na-ịghọtago. You should be directing your energy, your juju to somewhere else, which is n'ebe a wee bịa wee kụ na agbụ n'aka na ọkpa that you people cannot operate because ọlụ na-agaghọ beyond Facebook. Nwere ife a na-alụ on the ground nọ na Facebook ka a na-alụ ife niile a. Etu ụmụazị be anyị na-atụ akwụkwọ si eburu kọmputa n'ọnụ ụlọ nata ego na mba. Etu ha si eburu kọmputa n'ọlụ n'ụlọ nata ego na Philippines ma ọ bụ America. Etu a ka unu si anọ n'ụlọ nata ego efikọsizi ife a na-efikọsi. Ndị na-alụ ọjọbọ n'ime ụlọ mana ndị na-alụzi ọjọbọ n'ime ụlọ karịrị ndị na-alụ ezigbo ọrụ. Ịghọtago maka ndị ala ndị mekaniki amụghọ ka ekweghị ka amara onye ndị ala ha. So sometimes awụrụzi atụrụ so gwa ile egwu. Ịghọtago. Okay. Daalụ.